nke mbụ anyị nwere ebe a bụ Ugonwa si Nnewi. Ugonwa wee sị okenye gịnị bụ okpukperechi na ofufe otu o si metụta ndị Igbo? Okpukperechi na ofufe otu o si wee metụta ndị Igbo, gaba n'iru. Ọ dị mma. Okpukperechi bụ otu ndị si efe Chineke ha. Okpukperechi ọ bụ n'oyibo nke ndị abanye n'oyibo chaa mana nghọta Igbo niile otu ha si efu chi ha, otu ha si ekpeli ya, otu ha si efie ka okpukperechi. Mana ofufe bụ otu ha si eme mgbe ụbọchị afa bịa. Enwere religion, nwee prayer, worship bụ nke anyị na-eme tata na anyị bịa ụka tata, anyị bịa nke tata, otu esi efe nketa, otu esi efe nke echi eke mgbọsị oye, nke ahụ bụ ofufe. Na okpukperechi bụ otu ndị si efe nke fa, otu ndị ugwu si efe, otu ndị ọwụwa anyanwụ si efe nke ha, otu ndị ọdịda anyanwụ si efe nke ha. Ọnya bụ okpukperechi ha. Mana ofufe bụ mgbe a batazi nke tata n'ime okpukperechi anyị afọ. Ọ bụrụ ihe anyị mee n'okwu arụsị mbọsị anyị bịa mbọsị eke ka anyị mee mbọsị afọ, ọ na mbọsị anyị bịa mbọsị eke na anyị gwara ọjị olu mbọsị ọzọ abịa ikpe ndị ji ụgwọ. Enwe ụdị ekpere a na-ekpere ha, nwee ụdị ekpere ndị nke ọzọ, nke ahụ ofufe. Mana okpukperechi bụ izugbe ka ha si efe chi ha n'obodo afọ maọbụ na mba ahụ, na-abụ ofu ka ibie. Ofufe nọ n'ime okpukperechi. Ofufe nọ n'ime okpukperechi. Okpukperechi bụ izugbe ha ncha niile. Ofufe bụ ozi orunyere mbọchị ha bịara, ụdị ekpere mbọchị afọ n'ihe anyị mee mbọchị afọ, ka bụ ofufe. Okpukperechi bụ izugbe nkwenye ha niile, nchịkọta ya. Onye na-edere afọ ya ebe a, anyị na-ayọkwa gị tupu izite ụmụ ife anyị dee afa gị ka amala ebe isi abịa mmalụ ka esi eme ihe n'akụkụ be unu, ka anyị wee mmalụ ma ọ dabakwa n'akụkụ be anyị ọrịa eziokwu. Ọ dị ka mkpa ka ndị dị iche iche kwa ka omume na echiche ha, ma okwu ha ma inu ha ma ihe niile. Ọ bụrụgodị ịnụ nwaanyị ha ga-adị iche na anụ nwaanyị nke ndị ọzọ, ma ha chọrọ ịnụ nwaanyị a ka na-ekwukwa ọfụsa. Ịnụ nwaanyị na ogidi ga-adị iche na ịnụ nwaanyị na ide anị. Ije nụọ na ide atọ ọ dịkwa iche. Ije nụọ anụ mana ha chọrọ ndị Igbo ịnụ nwaanyị ma Nsụka, mana ịrụzi efu na nwee ntụ ndị si anụ nke ha, ma ha nche na-ekwe ịnụ nwaanyị na Igbo. Igbo etakwa na onyekwa ya ofu ihe na mgbe ya agbakọ ya na ịnụ nwaanyị nke ndị ugwu ma nke ndị ọdịda anyanwụ. Mana ndị ọrụ na be ha nwekwa ife ndị be ha. Onye ọdịbendị dị iche na omenanị, ọdịbendị n'ime omenanị. Eziokwu. Daalụ rinne. Ọ dị mma. Ife anyị na-akọwa bụ mkpa ọ dị ya bụ iche izite ụmụ ife a, ide afa gị dee ebe isi ka wemala ebe isi abịa. Daalụnụ. Onye nke na-achọrọ ịkpa afịa okenye, ọ sị okenye gịnị ka ọ pụtara bụ na awọ adịghị agba ọsọ ehihie na nkịtị. Ife ha abụghị inu ka ọ bụ akpaala okwu eji ekwu okwu, mana okwu ochie ebe ọkpụ kagoro nka ka arụ nakwara apụ maka ndị Igbo nyafụ na-eji okwu ka ọ bụ. So n'ilu na-apụta karịcha n'ụbọchị ọbụla tupuchi ejie anụ ya na ogidi, nụ ya na ụmụnachi, nụ ya na ụfọdụ n'ọnụ ụmụaka, n'ọnụ ndị na-eto eto, n'ọnụ ndị agadi. So okwu kacha wee ba ndị mmadụ ọnụ na awọ a na-agba ọsọ efe na nkịtị. Ma awọ bụ anụ abalị ka ọ bụ. Abalị ịpụta n'abalị fekwa na amagharị na-achọ ife atụtọrịlie olu na-efie oje n'okpuru ukwu isi n'okpuru ụbọ lo makpuru. Onwuzie ka ihe si wee bịara ebe ahụ, ọ dị ka agwọ na-eri awọ hinne. Ọ bịazie nkwa awọ ya bụ agwọ bịa inu ya, ọ bụ ya nkịtị.
onye nọgide n'owe ya n'ime ọnụ fụwa agwa ha anụ ya agbawa ọ bụrụ awọ ine ka agwụ n'elu ofe akọ dị ntonto awọ mmezi eme akpị ihe ọ na-eme wee na-akwa akwa ọnụ agwa agbawa dọka agwa ha nwụọ ọnwụ mberede ọnya mere ndị Igbo ji wetu anyị sị na ọkụkọ na-eri ngwere bụ atịtị ka ọ na-eri na ọ na-eri akacha okpu atịtị bụ nwa ngwere ndị na-adị gịrịgịrị ka azịza ọkụkọ bụ obunyere pịa na pịakwa ya n'o ya mgbe ọ ga-eji nụ akacha okpu nke isi na-acha mmanụ ọ ga-ama na ọkụ ahụ n'onwe ịkata ukpu akwụrụ ọtọ bunye isi ya n'ofe isi pakapaka ọkụ agba n'ọzọ awụ a na-abụ isi awụ nọrịa n'ebe ahụ ọ na-agwụ wee bịa ọmapụ pụba na-apụta ma ọrụ ụmụaka fụrụ awụ ọka ọ nọ n'okpuru ebe ahụ ọ nọ tụọ ya okwute ọmapụ pụtaba nke ọ pụtazia n'ezi ezi ụgbọala arịa ya elu ma ọ bụ na-agazi maka ihe awụ ya anakọta na-echefu awụ ka ọ na-aga n'ụzọ na nkịtị na-abụọ ife na mana onwe tụrụ ya n'ebe ọ nọ awụ ada apụta n'iche ọ ya nọ n'ukwu osisi ebe ahụ ya ajụ oyi nọdụ n'okpuru okwu bụọ ma ọ n'okpuru ebe abalị ka o ji apụta ka ihe ọ ya eri ife na-awụ na-eyife mana onwe tụrụ ya n'ebe ọ nọ ọ bụrụ na akwụkwọ bịa anyị ọ bụrụ na ụmụaka ji etụọ ya okwute ma ọ bụ n'ụdị mkpọtụ ọnụ nke a na-azọgharị okwu ya ma na ndị agazi owuwe ọ pụtara ebe ahụ awụ ada agba ọsọ efe na nkịtị ọ pụta ha na-efe ka awụ na-agụ tupu ọmapụ pam pụọ ọchelụ chee wee kute ume wee manikwa ọzọ mapụkwa n'ebe nke ọzọ mana ifu nke ahụ ọsọ na-achụ ọmapụkwa ọzọ karịa ihe ọ na-agụta oge wee na-amapụ ndị ọzọ maka eji ọma na awa na-agba ọsọ nweghị ọsọ na-agba ka ọ na-agba ka ọkụkọ ọ na-agba ọ ya na-ama ọmụmụ ya mana ọ bụrụ na eku ume mgbeli staa tupu ọ maa nke mbụ ọ bụrụ na ọsọ ha achụ ya mgbe ọsọ na-achụ ya okuzie ume were ịtọ ma ọ nọ wee maa ọkụkọ ada agba ọsọ efe na nkịtị bụ n'ife a na-eme na nkịtị onwe ife ahụ ifu ịma na ihe a tọrọ nkịtị ọ bụ na ọkụkọ na-eme kwọọ n'azụ bụ unu n'ebe elekere iri n'ụtụtụ elekere iri n'ofu ịmara onwe ihe ọkụ afọ ilu na ọ na-agwanata agwọ na ọkụkọ na agwọ ada akpakọ ọkụkọ fụ agwọ ọrụ okenye n'ọrụ na owere magara akụ ebe ahụ ma na ọkụkọ ya agwanata agwọ ka ọ fụ ọtụtụ mgbe ọbụla agwọ ewu bịa fụọ ọkụ je ka o nụrụ ọkụ agba ọfọ jekwụrụ fego n'ọnaja tụrọzịa na-ama ọkwa na ọnwe ihe mfụ ebe a na onye ilo anyị ọ ga-akwụkwọ onye ilo nke unu okenye n'ụzịa ya ọ jere n'ilu ọbụla agwọ onye ha na ụdị ha mana ife abụghọ na nkịtị na-abụ ọgụ ụfọdụ kwa ụmụ ajọ nnụnụ a na-ebere n'abalị onwekwa esu ebe okenye amụọ nsọ si ọ dịkwa ka arụ ọnwụ nwoke ya ọdịgo njọ nyasị ke ihe ọwụ si ịnụ ọnụrụ n'ebe ịmụ na ọkụ awụ ada abụ ọsọ efe na nkịtị ịnụ ọdụ nnụnụ n'ebe na-azụ ebe dị kịta maka na ngwasị ụdị nnụnụ gawa ebe n'abalị ogosi nke mbụ ọbụ efiọfịọ nke bụ abụ ikwikwii ikwikwii ha bịa ikwikwii ịnụ ha n'ihe a n'ihe ọzọ n'okwu ya ọzọ ọ na-egosikarịwa ọnwụ mmadụ n'oge gboo afọ ịmana ihe aghọtasịgo kịta ọ bụ n'oge gboo ome ha na mbụ mmiri bụ ndị okenye ha ya amaghị onye ahụ na-anwụ n'ogbe ka nye njefe onye anyị ikpeazụ ụtụtụ ụgba ụzọ ebe nwoke ahụ lokene ya ọnụgo ajọ nnụnụ n'abalị ya na ọba efiọfịọ nkịta ogwa ụdị ọkụkọ ga-awa ọkwa n'abalị ebe elekere iri na ofu amanụ nju ụbọchị ọkụ ada akwa otu ọbụla osu eso ya elekere iri abalị ọkụ akwa nke mụ na egbudowe ọkụ ahụ gbuo ya nke ebe ahụ n'ọnwa ihe ọ na-egosi n'ụbọchị adọrọ mma ọkụkọ na-akwawa na-aga oge wee na-akwa elekere mbụ nke ime abalị ọkụ akwa anakpụrụ ọkụkọ mbụ ọkwakwa ọzọ n'elekere ịtọ
elekere ịtọ na ọkwatọrọ ya nke ahụ mmanụ ọkụ na-akwa n'oge mana ọkwa ma ọkụ nakọta elekere 11 na-erita nri abalị ọkụ akwa kọkọrọ ọkọ nna bi nọ na-enwenye anya ọkwa nkịtị nna gịnị na-ene m anya na ha ịghọta ihe na-egosi na awụ ada agba ọsọ ifie na nkịtị ọ nkwa ike onwe onye ọ ga-efu n'obodo unu ka ọ na-aga na mmefu anụ akwụ ụkọchukwu ka ọ na-aba be ndị a na dụkwa ka arụ ọnwụnwụ ka adịgo njọ eziokwu olugo nke ikpe ụkọchukwu nkwenye ihe ome na ọbịakwa na awa ada abụ ọsọ ife na nkịtị ife adịghị eme na nkịtị ihe ahụ ome ifu na onwe ife na-esie onwe ife ọgwụ ụdị akara agaghị efu n'eluigwe n'oge gboo afọ ifu na ife abụghị na nkịtị onye ubiri n'enu ka akara nke ọka ịbụ aka ịtọ egwurugwu ka a na-akpụ ya egwurugwu were mbụ ndị gboo na-amacha ọna ọkara malụ akara ndị dị n'ime nke afọ malife ololo malife onwe ike ihe nke isi na awada agba ọsọ efe na nkịtị ihe ụfọdụ mee ọ na-enwe n'isi na pịa mmadụ okenye a na-ekele gị ka jere ozi ọbịa Chidi si Ọnịcha. Chidi si okenye kedu ihe dị iche na omenala na ife alụsị kedu ife dị iche na omenala na ife alụsị? Ọ dị mma. Ife alụsị dị n'ime omenala. Omenala bụ nchịkọta ka ndị si biri na be ha, otu a si eri nri, otu a si anụ anị, otu a si ekpe ikpe, otu a si alụ ọrụ, otu a si ụdị nri ha na-erigasị, otu a si eyi efe, otu a si agụ egwu, otu a si agba egwu, otu a si eche echiche. Onye na-eji ekpokọta ọnụ na otu ha si efe ofufe. Ifugo ebe a ka alụsị na webata ya. Alụsị nọ n'ime omenala. Alụsị bụ ofu n'ime ngalaba dị n'ime omenala. Onye mere na-enwe abatazi mgbe ekwuzi okwu omenala ndị dị mma, omenala ndị adịrọ mma, na-ejide iche. Eziokwu. Mana alụsị, ife alụsị nọ n'ime omenala. Na ife alụsị bụ ofufe ka ndị si ekpe, ka ndị si efe chi nke ha. Ọ nọ n'ime omenala. Omenala bụ nchịkọta izugbe ihe ndị ji biri na be ha, ụdị nri ha na-eri, otu ha si esiwe nri, otu ha si ekpe ikpe, otu ha si agba egwu, otu ha si eche echiche, otu ha si alụ ọrụ ugbo nke ha, ụdị akwa ha na-eyibe, ịchịkọta nche ịnụ n'ọbụla omenala ha. N'ime omenala ahụ ka enwere ofufe. Ụdị ofe ha na-efeziri ike, ọ bụrụ na ha na-efe okwute, ma ha na-efe mmiri, ma ha na-efe alụsị, ma ha na-efe ihe ọzọ, ofufe so n'ime omenala. Ya ma m banye n'ime mma ife arụsị ọ dị mma ma ọ dịrọ mma nke a nọrọ onwe ya iche, mana n'ime omenala ka e nwere ife arụsị. Karịkwa ma na ndị mmadụ bịazi ha si na ife arụsị n'ọnya bụ omenala. Abịazi ihe niile dị n'omenala abụzadị ife arụsị. Okpum na awụla ife arụsị, ichi ọzọ awụla ife arụsị, igbo egwu awụla ife arụsị, izite egwu awụla ife arụsị. Ọ na-abụghị ya. Arụsị bụ ofu n'ime ngalaba dị obele ife arụsị n'ofu ngalaba dị n'ime omenala. O nwere ọtụtụ omenala, ihe n'ime omenala mara mma ma ịma mbem, ịgụ egwu, ikpe ikpe kwụ ọtọ, otu esi eke anị n'oge gboo, otu esi atụ elu, otu esi eme ka obodo dị mma. Ihe ndị a so n'ime omenala. Otu esi anụ nwaanyị, otu esi akwa ozu, otu ihe anyị na ụbọchị omenala ihe ọ bụcha. Ihe ha sị na omenala niile bụ ife arụsị. Onye nghọtasị na-adị n'ime ya. Mana n'ime omenala ka e nwere ife arụsị, mana ife arụsị omenala niile abụrụ ife arụsị. Agabazi be Stella Chidimma Gabe o si ike nga agụata wee zite ajụjụ nke ọsị okenye, biko gịnị bụ ife nza? Ife nza. Gịnị bụ ife nza? Ọ dị mma. Ife nza ọ bụ n'oyibo
gwara tinye n'obodo ka ndị mmadụ wee chịkọta nwụọ ihe ọpụta n'oyibo ya bụ lot LOT ife nza na bụ ife na-agbagwoju anya ndị gboo ji ewebinata ihe mgbagwoju anya ife nza n'ịta ka anyị jee n'ịta ụfọdụ nnukwu ka anyị jee n'enyo ka anyị jee n'ịta ma onye adị otu a ka anyị jee n'ịta wee mụ ya ịta na ife nza itebe ife nza bụ ị ga-eweta mgbe a nọ n'akwụkwọ nsọ oge a na-achọ iwebata ofu onye ga-anọchi anya Judas asị na megide wefe nza ofu okwu a na-agara ije ife nza bụ ọnkụ ebe ọzọ emekwara ya mgbe a na-achọ onye were ihe asịsị ewena mgbe ejere agha ai mgbe ejere na-achọ onye were ihe asịsị ewena ewefe nza ife nza bụ oge gboo ahụ ife na-agbagwoju anya onwe ohi ezu wee na-achọzi ndị zuo ori wee nwere mmadụ ịnọ aja na-agọ maọbụ a na-etu mmadụ ori onye asị na nnụfu onye a ka ọ bịa n'ọnya bụ ihe na otu nsu efu osi aka na otu osu yiles na otu osu onye ọlile onye a n'onwe Okoye bịa be m ihe ahụ na mfụkọtahazi akwa na Okoye si na ọ bụghị ya emekọta si jefe nza ndị na-efe nza ahụ bụ ndị dibịa ndị dibịa na-anụcha iche iche n'oge gboo ahụ o nwere ndị dibịa na-agba ndụ nwee ndị na-efe nza nwee ndị na-eme ịta ịta ahụ bụ ebe ejicha ogu mbite ya kee ya ikepụta ọmaghị ndị nke na-epife iripịofeta okodo onye asị na ịta amụ ya nke nza bụkwa na-abịa oge ahụ ịda obere a na-ahụ anyụ arụ n'etiti onwe anyị asị ka chọta onye nyụ arụ a ewere azịza nyajie tii na-agbaghe unu ga na-eme na-egbe ha tii ya na-agba onye ọbụla na-anọdụ iwe na-agabe n'isi onye ọbụla nke onye ọbụla dana ga-esi na ọnya onye nyụrụ arụ ha ọ nzabe ofu ụdị nzabe ihe anwa ịgbajiri azịza eti na-agba dụọ ya ọtabado iburu na-agafe onye ọbụla n'ebe a onye ọbụla ọ dara gị asị na ọnya nyụrụ ha ọ gụbụrụ ọ bụrụ ya ihe ọbụna ihe ji kwe kịta ụfọdụ ọ ga-ahụ nke abụ ya ọbụna ọ iji wee nweta ihe bụ nza ihe ndị gboo ji achọpụta ife mgbagwoju anya ụfọdụ maọbụ ha jee n'ịta ahụ ha jee na nza ife onye ọmaala n'ikpeazụ azụ ka a chọpụtawa na nke jee na nza elu onye aghụghọ aghụghọ ọwụrụ ihe akpara akpa nọ ga-abụnata onye a achọ ka ebodo ya ya gọwazịa ebodo ya elu agwa onye nza nyakpa anyị chọka ọma onye dị otu a anyị chọka ọma ya ọ dụba mgbe ọmazi ya were ya n'oru were ego ekolo ụtaba n'ọbụja bụ na ọ bụrụ gị ka ihe ka nza ahụ ji enye ha achọ mana ụzọ ndị gboo si eme nke ha ọ dabara ha n'ụdị oge ha bi ekeka ime mmadụ ọjọọ gbaa akwụrụ n'ikpe na-afe nza na anyị chọpụtara nke onye zuo ori asị gịnị je kpọrọ unu ndị uwe ojii gịnị unu gbudere m n'aka dibịa kwuo ha ya na dibịa kwuo onye bụ dibịa ọjụọ jegbo na akwụkwọ n'ụlọ oyibo gana nke onye ọzọ onye nke a si ọkwa onye obodo yi n'ezi Owele Chidera Arụbalaeze si okenye gịnị bụ diọkpala n'ala Igbo kedu uru ọ bara gịnị bụ diọkpala n'ala Igbo kedu uru ọ bara ọ dị mma ajọ dịkwa mma ọrụ ụfọdụ anyị che na anyị macha ihe ụfọdụ maka ibe na anyị na-anụ ya ọ ga-encha mana ajụjụ ahụ bịafụ
na onye maka achọ acha nwuke onye ọ na-asị na-ama ihe bụ diọkpala mana abamizie n'ime diọkpala bụ ọkwa ọkwa otu esi enwe ọkwa dike enwere ọkwa diọkpala diọkpala bụ nwoke ebu ụzọ mụ n'ezinụlọ ga-anọchi anya nna ha ọ na-achọ nna ha afọ nyanwa bụ ọnụ mbụ n'etiti ụmụnne ndị ọzọ ya na ya bụ ofu nne ma ọ bụ ofu nna diọkpara nwere ike ịbụ diọkpara kpara ndị ofu nne ma ọ diọkpara ndị ofu nna ọ na nwoke anọ nwaanyị ịtọ onye nke ọ na-abụ nwoke na ezinụlọ ahụ ebuzo ya mụ ga-abụ diọkpara ụmụ nwaanyị niile eniyi ụmụ onye na-efe amụta nke ahụ ebuzo mụ nwoke ga-abụ diọkpara ha ncha niile ka ọ bụ diọkpara ụmụ nwaanyị niile eniyi ụmụ nwaanyị ịtọ ha anụta anya ka ọ bụkwa diọkpara afọ nne ọ bụ na nna ha emesịa nwụọ onye ahụ ga-anọchi anya nna ha mana obi ma n'ọnụ okwu oyi anọchi anya mana mkpu adahapụ obi n'ebe ahụ nna ha nọ ya nwụkọ onye ahụ na nwunye ga-ebi n'ezie ewu na diọkpara apụọ n'obi ahụ jebe ebe ọzọ jebiri ndị Igbo na-ekweta na ndị ochie agaghị enwe aṅụrị n'ebe ọ nọ ọgụ ụfọdụ ọ pụọ arụ anwụrụ ya ọgụ ụfọdụ ọ pụọ ọdụ ụbịam ma ọ nweta ndị ụbọchị n'ebe ọ ji ekwaje onye manụ na-asị egbutara efu diọkpara ka ọ pụ n'obi oche nyanwụ na n'onwe ebe ọzọ ọ chọrọ ịkwaje onwe ebe ọzọ anyị dị mma ọ chọrọ ịkwaje ọ na-achọgharị efu diọkpara ka ọ hapụrụ obi nna ya pụọ njelu ụlọ n'ebe ọzọ maka diọkpara ahụ ebe ahụ ọ nọ ebe ahụ ọ bụ diọkpara bụ ọkwa ka ọ bụ obi ezi ebe ihe anwa ebe ahụ ka ọ ga-anọ wee chi ụdụ maka ihi na ọ bụ diọkpara ọ ya enwe ọnụ okwu mana obodo ke diọkpara unu ha chọrọ ndị diọkpara niile kedu ngwụdị ihe chọrọ ile mọ nịchara sị ka ihe diọkpara unu kwu mgbe adịghị ụnụ nwaanyị na nya diọkpara ka ya achọ diọkpara bụ ọkwa mana be mmadụ mana be ndị mmụọ anyị aga ọjị diọkpara ka ya achọ ọga ọjị anyị bụ n'uche na ọdụ ga ọjị abụ diọkpara nọ na ndị nwaanyị gee ntị uru ọ bazi bụ na ọ na-ekwuchite ọnụ ụmụnne nke mbụ nọ na-anọchite anya ha na be mmụọ be ndị mmụọ chọọ onwe ihe ọbụ na ya akụ ọfọ naanị ọ diọkpara ka ya enye ọfọ ahụ ojide mgbe anyị aga ọjị kwụcha ọjị ọwụrụ ọfọ ahụ kụọ kwuo n'otu ahịa si wee dị ọ bụrụ na ọ ji ga-aga gosi ahịa diọkpara ka onye ọdịnaka ụkwara ihe anyị anachite anya ma ọ jee n'ọgbọ ọzọ ka diọkpara ha n'ọnya ijikwa ya eme ọchịchị ọdụwanye mfe maka na abịa n'ebe ezinụlọ nwere ụmụ nwoke 15 ya asị ha nchapụtawa weta diọkpara ebe a sị kedu onye a ya akpọrọ kịta ka ịfụ onye nke ọdụdụ aka si ike asị na ọmụka ya akpọrọ nke ejide asị na ọmụka ya akpọkọta ọma akwụkwọ nkesa abịasị diọkpara ma diọkpara ahụ ma ọ pezi mpe ma ọ ba dimkpa ma ọ gwe ego onwe ha kpọrọ na diọkpara ka ma isi ka onye ha akpọrọ onye nwere nwetara aka elu ma ha were onye nwere ego ma onye ma akwụkwọ ma onye gba dimkpa ma onye mma mmadụ abịara akpọ ha na diọkpara ada azụ ya azọ chacha ndị enyi gị onye ahụ bido na nkwazi ngozi ndị ọzọ na-eso diọkpara abịa bụ na ọ bụ na ekeke ya oke bidori n'ime mmụọkwa diọkpara ka ọ ya esi n'aka ya wee gakwuru ụmụnne ọgụ na ya echi ọzọ ma ọ na-ya echi eze ma ọ na-ya enwe ihe ekenye ndị obi ya na diọkpara ka esi wee ga ọ bụ na ọzọ ka ndị Igbo si debe n'oge gbuo ahụ ka ihe wee na-ese n'okwu kesi ha kwugo ihe ya ilu diọkpara kwuo ya elu ọdụdụ na diọkpara ga-enwe obi ọdụdụ ga-enwere mkpuke ndị eti nzọzọ na onwe ụlọ maka na ama na diọkpara na ọ bụ na-enyeghị ya ọkụ ya site n'ọnụ ndị gboo na ụmụnne ya ga-achapụdo ya anya ọtụtụ ndị diọkpara dị enwe ego ma sita ịgụta ndị diọkpara ụzọ 15 ndị nwe ego na ha dị elu 12 ego na-aka adịba n'etiti ma ọ dị na nwa ọtụtụ ndị diọkpara ada agụ akwụkwọ ọtụtụ ndị diọkpara aka na-esighị ike ọtụtụ n'ime ha
abịa esu efu ndị ka aka bụ na ndị ha tọ ma ndị obele tupu ifu jekpara mma akwụkwọ nwa ego nwa nuru ya n'okwu ọ na ọnemone ịgụta ha 15 ndị jekpara na-eji ego na weta ijekpara ọ bụ ha na-eru 15 mama mmụ ihe osinachi maka na oge ụfọdụ ifu na ọtụtụ n'ime ha onye enyegoro ikikere ịbụ jekpara ịrapụ ya ka ọ nkwasị ya ego ọkaja ndị ọzọ kaji ha onu adịghị ọ dị ka na-esi n'ime mee ọtụtụ n'ime ha otu onwugoro ike okwu ọnụ na ọnụ okwu mezie ego adabatakabe ya aka nke ahụ nke mbụ nke ịbabụrụ na ọtụtụ n'ime ha ada anụ ihe tutu ndị jekpara mgbe nna ya nọ ọchọ na nna ya otu ahụ na nna ya nọ isi agụ akwụkwọ ọjụ mere ochekwu na nna ya nwụọ n'ọnya anọ emesie mgbe nna ya ji anwụzi ụmụnne ndị ọzọ etonite ha tolitezi ọfụ ha ya eke erika mgbe ụmụnne ndị ọzọ ga-etonite ha fụ na na ihe a medikpala ya aya eme m ifo ha gosipụ akwa ike zọba onwe ha abazi anyị fụ na ọbịa osi n'etiti wee dara mma gaba nke ahụ nke ịba mena ndị jekpara dị enwe ego nke ịtọ bụ na ọtụtụ n'ime ha a na-abịa mgbochie ha ka ha nye aka wee zụọ ndị ọzọ nnazi mụọ ọrụ ka a zụọ ndị obele nje gbuo odibo ka ike inye aka zụọ ụmụnne gị mgbe ọ ga-ejezije nje mụọ ọrụ ahụ ma gbuo odibo ndị ọzọ ahụta agụrụ akwụkwọ gbagobe otuzafa kazie ya kajie ya onu ebe ọ gụfere oge ọrụ na-azụ ụmụnne ahụ ọya arụ nwaanyị n'oge ọrụ ụlọ nke mbụ ụmụnne ya akpakọrọ dị kpara ka ọ dịrị elụta ụlọ ọlụọ ụlọ nke mbụ ụmụnne ya ebikojuo mgbe ọ ga-ejezi ka ọlụọ nke bụ awụzi nke ego agba ya ọsọ n'aka ndị ahụ bikoju na nke mgbe ha dị obere enwe ego nke ha lụcha ọnya mere ọ so ihe na-emere ndị jekpara n'aka ha esighị ike ọtụtụ ebe ọ bụrụ ha ncha mana ọtụtụ n'ime ha ọ dịka ya sị na ndị ọdụdụ ndị ha tọ n'aka ha esi ike mana ọcha ha gabiga mgbe ha na-eto maka ife na ọbụzi jekpara mgbe ike mgbe ọ na-eto nte ife adịrọ mmachacha azụzụ ụmụ ya n'akwụkwọ azọ ndị ụtọrọ ha gafee ya na-ekene gị na-ekenekwa Chidera sitela anyị ya bụ ozi onye nke ọzọ bụkwa onye na-edere afịa si okenye gịnị bụ ogidi ọkwa ya gịnị bụ ogidi ọ dịkwa ka ogidi ogidi ka mmụọ na-ekwu ya ogidi bụ okwute ndị ugbo na-abịa mụ ihe olili konye ya enu konye n'ọgwe okwute ha ya elu anyị onye okwute enyere onye ahụ enye okwute ndị dibịa ogụfụrụ onwe ha agwọ n'ọgwụ dibịa agwụ ya ga-ekwe na ka okwute a lu anyị amụghị okwute ahụ eriri bunye ya enu konye n'ebe onye debe ya a na-akpọ ya ogidi okwute ọnya ma eji wee tụọ anyị si na nwambe wee oke na nwambe si na ọ bụrụ na ya agbafeghị n'okpuru ogidi ọ dị ka nna ya soro wee mụta nwoke ọ bịa oke ndị ọzọ na-agbafe ọgbafe ya nke si ma agbafe kịta dịka m abụrụ nwoke na m mgbada agbanyeghị na m ndị obere na m sogburu nwoke na m agbafe nkụ ịnụrọ si na isi kara aka na-ebu ogidi isi na-ahịa aka ha aka buo ya onyizie ya onu ị na-anụ inu ahịa ogidi bụ okwute ka ọ bana na-ekonye onye elu anyị ọ dị iche na ogidi na ọlọ ọnwụ ogidi bụ obodo ogidi bụ okwute ka eji eme ya ọ nwekwara ogidi nke osisi isi na-ebu ogidi agwa ogwe isi gbara agba ndị na-ebudata ya were tụọ ha ọtụtụ ọgwụ ka ọ bụkwa ogidi ma nwere ama na nke onekwu nke okwute ihe ogidi bụ ọgụ ụfọdụ ọgwụ ndị bụ ogwu ọgwụzi ya ekonye n'elu ọdọbie ọya ọgwụ ụlọ sị na oke na-akpagharị n'okpuru ogidi na-achọ iti mbadamba oke na-akpagharị n'okpuru ogidi na-achọ iti mbadamba nke bụ itikwa mbadamba mbadamba bụ
mpela ntili na onwe ka okwute ahụ si wee dọbiri wee daa otiti okwute ahụ tie ya mbadamba ọ masa ya naanị oke ahụ adịka ute mbadamba enwere mbadamba onye ka njizi oke ka ọ ya ekugbuo oke ahụ tisaa ya tela ya naanị tipịa ma isi ya ma ọkpụkpụ ya ma mgbịrịgba ya ma oke na-akpagharị n'okpuru ogidi ịchọcha ebe ị na-akpagharị n'okpuru ogidi ogidi mana ọ nke ofu mụta dọbie na eli ahụ eji nwe ya nwee ike kaa nka ma oge ụgụrụ eli ahụ aka nka ọ bụrụ okenye anya lụrụ anya ofu na okwute akụkọ ịdọbi ọ gbanwee elili ya n'ọgụ ụgụrụ mana ụgụrụ na-emebi elili mana ọ bụrụ na ọ gbanweghị ya oge ọ na oke dị n'okpuru ohi a na-akpagharị n'okpuru ya mana ọ na-achọ iti mbadamba ofu mbọsị ogide adọbiri tela oke ahụ naanị sie ya mbadamba onye nwe ya amazi ya onye ọzọ na-achọkwara ka akpa apịa wee sị okenye gịnị bụ na ọkụkọ adịghị echefu onye fọrọ ya ọdụ n'udu mmiri ịma na ndị kịta iru ọkụkọ ọdụ n'udu mmiri a ọ dịkebeghịzi kịta mana oge gboo ọkụkọ ukwu ọdụ oyi a na-atụgbuki ya ebe oyi na-esi abanye ọkụkọ bụ mmiri mmacha ya ọdụdụ ahụ ukwu ọdụ ahụ mmiri ahụ dị osi n'ọdụ ahụ na-abanye ya ọkụkọ ahụ arụ apụta ọkụkọ ahụ atụwa ndudu nwụọ oyi aba ya arụ mana okenye fọ ọkụkọ ahụ fụ na oyi ehika na mmiri ma ọkụkọ ahụ nne omudo ọkụkọ ahụ osie ya ọdụdụ opụsie ya ọdụdụ ya ahụ ọ bụrụ nkuyo na ọdụdụ opụsie ya ọkụkọ ahụ agbake anwụ seba na-abịa arụ ọkụkọ ahụ adị ndụ ọ bịazịa iresi ọkụkọ ahụ ọdụ oge na ọbịa na-akwụ n'ọnụ be gị ọbịakwụrụ ebe a kwụrụ ọkụcha ọkpachịkwa nya ọbịa kwụrụkwa ebe a ụbọchị ọzọ katakọta kwụrụkwa ya chụọ na ọkụkọ ihe ọkụkọ n'ebe a akwụ igwe ya ọdụ mụsị ịma na ọkụkọ ahụ echekwaghị ọdụ mmiri n'ebe ahụ ọ nọrọ ehu ọdụ nwetakwa onwe ya oge na ọkpacha nya ọbịakwụrụ ebe a oge na ọkpachịkwa nya ọbịakwụrụ ya ọsọsọ mmadụ ka imela ọgọ chefuo ya onye ahụ mmadụ meela gị mgbe ị nọ na mkpa mgbe o ji gị na akpịrị osogo onye ahụ na-emetaghị sebezi okwu nke ebu ihe ozu ilotakwa ihe onye a meela gị mgbe afọ ya ekwe nye ife ọjọọ onwe onye na-asị m oge gara aga na ha na ndị ọzọ ọkpara ha adịghị na mma mana ya lotakwa n'ọnya nzu ya n'akwụkwọ ya lotakwa ya na n'onwe ebe ya ngwala oyi okwu na ya ekwetago ya ya chọrọ ego ya ya na-echefu n'ọnya nzu ya n'akwụkwọ ifugo ọnya bụ ọbụ na ọ zụ ya n'akwụkwọ ahụ mgbe afọ ihe agụ na akwụkwọ mgbe ahụ na-azụ nakwa mgbe ahụ na-eso okwu a mana omenwe ha omenye ya ka agwụ ya okwu nyekwala okwu ya na-ata ya mechie ọnụ ma na ife o mere ya ma nchefu ya echefu ọ na-abụ na ụkara echefu onye hụ ya ọdụ n'udu mmiri mana ụmụ ha ọsị gịnị ego ka iji wee zụ m gbakọ ya ka nkwa ụgwọ ya ka ga-asị na ọnwụ na o ji puku naira ịtọ wee zụrụ 1971 ego ya ụtabanye ya ọbụla ofu ya ụmụ ya ahụ meele gị ịgụ ya gbakọta nwunye onye pụta ọtọ lọrụ mgbe na ahụ isii zụgide iwe elu mgbe ahụ 25 ịmazala ife ịmaghị iju azụmihie gwa m ka m kwụọ gị nwata kwuo ọnọ sinye agwọ nke ya n'irie onye ha ime mmadụ kwesịrị ka ichefuo ya echefuo onye nye narị naira ịtọ oge tọ n'ụzọ tineji na ahụ nwee ego dị n'akpa gị ịtọchago na-agụ ọka ma ọ na-agụ Nsụka o kwesịrị onye ya ego ya ole mgba ụgbarị wee nalụ ya onye ọbụla na-eso isi ego na kenye ha ime na ndụ ka ọzọ na nwere nọ na-agụ ebe ahụ agwatagbu oge n'abalị mana abezi ọ dịka ya sị ihe yiri enwe nwere ife ọ bụ ọkụkọ na-echefu onye hụrụ ọdụ n'udu mmiri mmadụ ga-enwe ihe ọ meelụ gị n'agbanyeghị na-emesịrị ọdịzi otu ọ dị kịta ma na-emezita ọbụrụ nya
ị kwesịghị ichefu ya bụ ife ahụ ọ mere ugbo ọnwụ na ndụkọ ihe ahụ ọzọ daalụrị nna okenye ka na-aga n'iru onye nke a si ezi n'ifite afịa bụ ka o si aka n'ire okenye apụtakwa ọfụ ya nekene ya anya ka anyị ghara ịkpara afa mmadụ ahụ o si akanite akanite na-ewelite okwu mba maka na arụ itinye abịa dịka arụ daalụrị nne ọsị okenye kedu osisi eji arụ ọja kedụkwanụ ka esi arụ ọja onye ọbụla ya jiri ebe o si epụta ọ bụrụ esi nne ka eji alụ ọja ọja na-enwe isi eji alụ ya kama na oisi a jụrụ abụrụ ofu ụdị oisi o nwere ọja ndị eji ọtọsị alụ ọ bụkwa ọtọsị na ọtọsị o nwere osisi ọtọsị nwee osisi ọja n'ọlụ onwe ya n'ọfịa onye na-atụ ọja frọs na oisi a ga-adị mma n'ọja ọ ga-abụrata oisi dị mfe bụrụ oisi iwere oisi anaghị atụ ọsọ ịrapụsị ewere ahụ ya arụ ọnụ onye nye gị ihe ịchọ bụ oisi eji atụ ọja na otu esi atụ ya bụ ndị na-atụ ya maziri afa ha mana e nwere oisi ọja nwa ọtọsị nwa oisi ntakịrị ji atọkarị ọja ajụ bụ kedu oisi anyị ji atụ ọja kwa ya ya na onye bụ ajụ anụ oisi a ji atụ ọja bụ oisi otu esi wee nwee ọfọ osisi ọfọ nke bujite oisi ọzọ were pịa ọfọ ọ dịka ọfọ onye pụrụ ọcha na ọfọ mana o nwere osisi ọfọ a nakọta ọka osi n'elu nyakwopụ ọ na-adị ka nkwo mmadụ nkwo ọcha kwopụta ife iwele mmadụ nke a bụ ọfọ na ọ na-enwe osisi ọfọ mana ije gbute osisi ọ ji wee pịa ọfọ ọ ka ejekwa ọfọ itie mana ọ bụghị ọfọ ka ọ bụ ka a na-aga n'iru Sọnde Nwafọ o si Ebonyi steeti ọsị okenye gịnị bụ ịgba ajị ịgba egwu ka ọ bụ na onwe ife ndị be ha na mmemme ha na-akpọ ịgba ajị ma ọ n'onwe ife ihe ọzọ ịgba ajị pụta mana ọ bụ na ọ bụrụ ịgba ajị bụ na ịgba ajị ọ bụghị ajị afọ na ụlọ ajị agba ma ọ nwekwa onye na-agba ajị na ntị onye na-agba n'obi onye na-agba n'aka onye na-agba n'ụkwụ ịgba ajị bụ ịgba ajị osikwa na onye ndị be ha na-akpọzi ife a ka o ji dị mma idelu ijuru ya maka anyị niile abụrụ ndị Ebonyi ọ jụrụ ya ka ị kwesịrị ịma ife ọ na-ekwu ife a ọ bụrụ na ndị be ha nwere ife a na-akpọ ịgba ajị kwa nwere ndị na-akpọ ndị na-eme ịwa akwa ikpọ ya na ndị ahụ eme ya ijewara akwa na-aga abụ enwe nke ụlọ nwere ihe ndị be ha na-akpọ ịgba ajị ọ bụrụ na ọnyanwa mmanụ ndị be a ga-ahụtakarị ya mana ọ bụrụ na-akụba ya ihe ọzọ anyị bụ ịgba ajị bụ ịgba ajị afọ ọnụ ma ịgba ajị n'aka ma ịgba n'ụkwụ ma ịgba na ntị ma ịgba enwekwa ajị imi ndị Igbo si nke a na-ene ajị pụrụ n'imi gbarịfọ ya aghọ ma ya pụta kwụrụ ọtọ ma ya pụta mee nlọgọ Chukwu gozielu ndị okenye ọ dị ka ọ gaghị agwụkwọ ahụ nke a dịkwa ka ọ gasịzi ike ka dị ezie ọ gasị nwantịntị ike mana ka alụkwu ofu maka nke a ya alụghị ebe njisi ka alụghị ya bụ na onye nke a na-ekele ya ekele bụ Mark Chidebere o si Ọmaba Phase 2 Mark wee sị okenye achọrọ m ka a na-akpọ gị ndị Igbo dị ndụ taa living ancestor ịma na agwara m gị anyị kpatakwala ya ka anyị na-ebido agwara m gị na ndị otu na-eri ozi nne ndị otu atụbazila ego a na-atụ kịta onye ọbụla ma ada amazi okenye ada amazi nwata aka bụzi na ịchọwakwụzi onye ya adụ ya ọdụ ndị fọzi kịta abụzi ndị ụkọchukwu nwezie ndị ụkọchukwu fọzi ghara ejekwuzi ma okenye maka mgbe mbụ
ma ndị ụkọchukwu ma ndị okenye ndị ọbụla nwetara nke ha na-alụ o nwere ka aghọ ma ejekwu okenye n'oge gboo afọ ọbụlagodo kịta akwa ụmụ efe a bụ ịchọọ ịma n'obodo unu ma ịchọọ ịma ka esi eme ya ụkọchukwu nke ha mụ ya ịnaluo ụlọ ọ bụ na nna gị nọ ya nọtụrụ ana gwa ya ma ọ nwee okenye nọ n'ọgbụ unu n'agbanyeghị na ọgụ ha akwa n'agbanyeghị na mana okenye ọfụgo isi fụta ya aka ọ gbajichara ha iwere mana ndị nkịta ahụ onwe nke ọzọ ọ na-aṅụ ihe ọma otu ọ bụla ọ nweghị ego mana ego ka ejizi agbakọ ihe nkịta ọ bụ ha na-agbakọ ihe mana onwere ihe ma mana ọ dịghị otu ọ dịghị mma ebe ijeti gwa ihe anyị mee ya onye nwe afịa ọbụ ọ madakwa ya gwa ọ bịara nwe gwa ya ụdị ya bụ onwe onye esozi n'ụzọ ga-enyere ya aka ndị Igbo si na onye na-akụziri onye na-aghọrọ nwata aghụghọ na ọjọọ ihe na-akụziri ụzọbe ndị mmụọ onye na-aghọrọ nwata aghụghọ na ọjọọ ihe na-akụziri ụzọbe ndị mmụọ a na-agwazi gị nwa gị laa anyị ntị gị onye ọma gị laa anyị ntị ọ bụrụ na ị nwere ajụjụ ilu ma ọ bụ ụdị na ụdị ọbụla ị ga-achọ ka okenye kpatụ aka ma ọ kụzie ma ọ bụ gbalịa elu gị ebe a n'ọmalịcha mmemme anyị kpọrọ mmanụ eji eri okwu Igbo na-abịala gị na 95.3 FM Radio Sapiensia ziteli anya ozigbo n'ozi SMS na nkịtị 7 nkịtị 6 4 ite naanị ọzọkwa ite naanị nke 3 ise ọzọkwa 3 ịkụrụ anyị oge elu okenye ntị maọbụ ịkpọ ya ọnwa efe ọ ga-aza gị bụkwa na ọ nwere efe izigala ozi SMS na fancha bụ ofe ife afọ